nzukọ amagba ama m na mara na ya batago n'oge nzukọ nke ụbọchị taa mana nke taa pụrụ iche n'agbanyeghị na nwanne echi ka onye ọbụla ga-apụta n'Igbo wee jee bịanye aka wee họpụta onye ga-achị. Ọ bụrụ na ala adịghị mma na ala Naịjirịa adịghị mma otu ọ dị mara na ka ị ga-esi mee ya, ọ bụkwa na ọ dịghị mma na ihe na-eme n'ala anyị n'ịmara na ndị nwere ike idozita Naịjirịa ya dị mma ya arịghị mma rịa anyị mma, ị mara ebe ị ga-abịa ya aka. Anyị ga na-atụ ile ya ọnụ oge a ga-agbapụ ekwentị ị ga na-eso na-ekwu ya, mana ọ bụrụ na eso n'ụwa ị mara na tata mkpu ha na-eti kemgbe ụwa ofu agaraga nwafọ Igbo so eti mkpu a ka asụsụ Igbo ya lee nwụ ọ nọ ebe a tata, maka na taa ka mba ụwa wepụtara iji wee cheta maọbụ kwanyere asụsụ obodo ndị ugwu n'ụzọ pụrụ iche, olu ndị taa ka ewepụtara iji kwanyere ugwu. Ya bụ na ọ ihe a ka anyị ga na-ekwu n'ụbọchị nke taa, na-atịkwacha ụmụ ihe ga-eme nwanne echi ọnụ, maka na Amaechi Ugwuele ọgwụ ego chinchim ebe a ịmana na ịkọ ụmụ ihe a niile doro ya, ọ gata asụ ọhaodo. Ọ dị mma, abụ m Chizzy Ani, ewe m na obi anyị tata nwanne anyị nwoke a na-anụ afọ ya na-akwanyere ugwu gbogbo ihe ndị Igbo, omenala asụsụ Igbo ka asụsụ Igbo ga-ejide ka onye ọbụla ga-eji na-asụ ya asụsụ ike bụ ihe na-echi ụla. Ana m ekwu maka Maazị Chinedum Ofomata, ebube dike Ogbunka. Ekele gị, ọ bụ ya bụ isi afọ kwaba okpu na ndị otu ma ọ bụ ụlọ ọrụ otu ehibere ịfụ na asụsụ Igbo ga-adịrịrị. Asụrụ ya na bekee mana ya anaghị asụ bekee ebe a, mana ọ ya nwere ike ịkọwazi ya na ọ pụta mana ihe ọbụbụ onye isi ndị na-achọ otu na-achọ ka asụsụ Igbo dịgide ka ọ ghara ịnwụ pii. Maazị ekele gị, biko kelere anyị Igbo ndị ọma, anyị na-ekene unu wee sị na kpọdebe na anyị nso, maka onye ọbụla na-anọdebe okenye nso ọ bụ na ọ taa ibegide ọjọọ ọta anụ kpọrọ nkụ. Amaechi kelere anyị Igbo ekele m n'ụlọ mana taa na-abụ ụbọchị anyị niile na-anọ wee na-eme etu anyị si wee na-eme ya, wee were ọnụbe anyị wee na-atapị okwu n'ọnụ na-atinyegasị ọnụ n'ihe dị iche iche na-emenụ. Ma taa na anyị nọ na mbụ na-eme ya, sịkwa anyị na taa bụ ụbọchị asụsụ anyị, ịma na ọ ga-adị egwu. Ekene m n'ụlọ, ịma na a na-agba afọ dịka ebe ebie abịa n'ike ya mere dike si batasị mba kedu ka unu ga-esi nọ oke ya ada na-anọ n'ụlọ ewu ama n'ọgbụrị ka ọ ga-esi nọrọ tata ụwa niile na-ekwu onye bụ sụba asụsụ obodo ya wabụrụ onye isi na-anụ ọgụ ka asụsụ Igbo ga-eji dịgide, enweghị ebe a ga-ekwu ya kwuchie ya ike. Ya mere Maazị Chinedum Ofomata ebe ka dike Ogbunka si nọrọ ebe a tata, biko nna ya anyị kelere gị, obi anyị rịkpọ na ịnọ. Kedu ka o si dị ịnọrọ nnọọ ị na-afọ ebe nwafọ Igbo? Ihe m na-ajụ kemgbe ọ na-abụ mfụ ma ha ndị otu anyị na-ekwu ihe a, ndị eze ọdịnala kwesịrị ịda na-ejikọ ihe a na-asụ Igbo a, imirikiti n'ime ha ịkpọgodo ha afọ iche na ọ bụ onye ọcha ka ị na-akpa ha da azada afọ Igbo. Kedu ka isi bido otu a? Kedu ọ dị mfe? Kedu ebe i jedebere? Kedu ka o si dị? Kedu ka isi kwukwa na ma ụbọchị tata ewepụtagwara si ka asụba ebe ndị ụwa ọzọ mara na asụsụ ndị dị ha mma wee wepụta ofu ụbọchị si ka wee na-echeta ụbọchị a? Kedu ka ọ dị gị? Kedu ebe e jedebere? Ndewo Maazị Chizzy. Nke izu na ọ tọrọ m obi ụtọ na m nọ n'etiti unu tata. Nke ọzọkwa wee bụrụ na ana m ekene ndị ụlọ ọrụ Solid FM nakwa Solid FM n'onwe ya, maka na ihe ọnụ na-eme sokwa n'iji were hụ na ya na-akwalite ya bụ asụsụ na omenala Igbo. Ọzọkwa dịka ibie bụ na n'ugwu bụ nkwanye nwaanyị ji wee na-amụta ibe, maka ọ bụ na ọ bụrụ ugwu nwaanyị na-amụso nwoke nwere ife ya emene o wee bụla ya wee na-asị na ife anụ mere amaka, maka na ewele aka anya ka o too ogologo na-achịka azịza ọ na-ewele ya pịagbuo ijiji. Anyị wee na-asị na okwu Igbo ndị na-amarụ ka esi eme fa mụta ka unu si eme,
maka na ụzọ amara akpọ oge nọ nele egbe anya n'ọdụ anyị na-asụ unu jidekwanụ ka unu ji wee na-ayọkwazi ndị ụlọ ọrụ ebe na ebe ha nọ na ebe onye isi ha nọ na wee na-ege ntị na mụnwa bụ Chinedum Ofomata bịara ebe a taata ebe ọ bụla nna gị ihe na-aga iji were hụ na a na-akwalite asụsụ na omenala Igbo wee hụ na a na-asụ ya na ọ na-agakwa n'ihu etu o si wee kwesị na ọ na-aga wee na-asụ ụlọ ọrụ a biko ana m atụ anya ka unu na-enye ohere karịa etu unu si enye ugbu a maka asụsụ na omenala Igbo jisikwa na ike ndị unu na-eme anyị mana onwe ndị unu na-eme unu na-emekwa na-agawa n'ihu workshop na-ebe onye bekee mana anụrụ m ka ọ sụrụ Igbo m wee si n'ezie na unu ji evu jide mfu Amechi Igwele ka ọ na-aza na ọ bata ha ọnụ ma ha ọnụ ma ọzọ bụ Amechi na ebe a tata ịma na nsogbu adịrị ya na ikwe mara ibezie o wee bụrụ ya na tata ka a ga-anọ wee gosipụta n'ezie na asụsụ anyị na-asụ bụ asụsụ nke anyị ma bụrụkwa asụsụ eji wee mara anyị ma bụrụkwa asụ mere anyị ihe anyị bụ dịka onye nhazi ọnọdụ anyị nọ tata si were jụọ bụ Maazị Chizzy m na-anụ onu ya mana ihe niile ma nke nkiri ma ihe niile mụ na ya wee nọ tata anyị agbakọ maka na a sị na ezu ụka ahụ eri ụda mgbe ụfọdụ ka ọ na-agba abịa ndị mmadụ maka ndị aghọtarọ inu ihe a na-ekwu maka inu a sị gị na ada eri udene mgbachi na-achị ha ọchụ ha ncha socha na nsogbu anyị na ogbu a maka na ejide ihe na-ekpu ohi ihu naanị mgbe m mere nzere m nke abụọ emere m masters m n'Igbo language ihe odide ndekwa tesis bụ n'inu ka ndere tesis m bụ na ilu Igbo ezuo ka aha eri udele ihe ọ pụtara bụ ezuo ka aha asụ ụsa ezuo ka aha eri ka udele mana ndị Igbo na ndị Igbo mụta nya tata abịa ụfọdụ asị na ya da-eri udene o wee bụrụ ebe anyị nọ na anyị bata wee jide onwe anyị wee gbuo mebicha ihe niile enwezi nke anyị ji elu erozi anyị aka na eluozi anyị aka no ezue ka ara wee na-asụ ụsa ebutuo ngịga maka na mgbe gboo ihe eji ama na agbara nwaanyị tozu na agbara nwaanyị bụ na ịbata na ngịga ị ga-ahụ anụ kpọrọ nkụ ị ga-ahụ azụ ị ga-ahụ ihe niile oge abụọ chọọ isi ofe sie ya ozugbo ozugbo bupụta ọ bụrụ nke ose kpọrọ nkụ ihe niile dị ya ma ogiri ha ncha dị n'ebe ahụ ọ bụrụ ụdị agbara nke a na-eme ugbu a agbara iyo uwe ọkpa ogologo agbụrụ ya n'ukwu ụbọchị ka anyị na-aga n'ihe anyị ji onye bụrụ ya n'ezie o teela kemgbe m ji were lụwa ọgụ n'ihe gbasara asụsụ na omenala Igbo ndị Igbo si na onye hapụ ihe a na chi ekwuru ọ bụla onye nwụrụ anwụ maka na ihe ọbụla mmadụ na-eme n'ụwa bụ iji were gba mbọ were hụ na igosiri ka o si were dị gị na ka isi were nwee mmasị n'ihe ahụ maka na otu nwoke na-agụ egwu Obi Igwe ọ sị ọ bụrụ na ị nwoke ihe a gị ji wee na-echeta gị kedu ihe ị bịara n'ụwa anyị nụ ọgụ ka eji na-echeta gị ka ị bịara n'ụwa imebi nke edoziri edozi wee bụrụ ya kemgbe malite n'ụlọ akwụkwọ mgbe m nọ n'ụlọ akwụkwọ malite na praịmarị malite na sekọndịrị were banye na mahadum ka m malitekwara wee na-enwe mmasị n'ihe gbasara asụsụ na omenala Igbo ma ọ bụkwa mana ebe m malitere wee dewa akwụkwọ bụ mgbe m banyere na mahadum ka m malitere dewa akwụkwọ edeela m ihe karịrị 120 akwụkwọ n'asụsụ na omenala Igbo 100 more than 120 books n'asụsụ na omenala Igbo ọtụtụ ana m ekwu ya na onye ọbụla gụrụ akwụkwọ sekọndịrị malite n'afọ 1990 wee ruo ugbu a ọ gụrụ akwụkwọ Ofomata anyị na-emekwana ya iji were hụ na asụsụ anyị agaghị anwụ iji were hụ na wee gosi ndị mmadụ na asụsụ anyị ka asụsụ Igbo ka atọ ụtọ karịa asụ bekee ọkwa ịhụ ka anyị si asụ ya ị na-anụ is that is ịghọtago ka m bịa that place ebe anwa ị chọrọ ịga today gaghị anụ ya tata ihe anyị ga-asụ tata bụ Igbo mgbe niile ọtụtụ ndị mmadụ a na-asị na Igbo ezuru oke ọtụtụ ebe m gagoro n'ụlọ mgbasa ozi ndị m gagoro ka m na-agwa na onye ọbụla si na Igbo ezuru oke isi adịrị ya mma isi ezuru oke asụsụ Igbo zuru oke ha kpogo m ọtụtụ ebe dị iche iche si ka m bịa kọwaa anya agala m n'ọtụtụ ụlọ mgbasa ozi dị iche iche ka m bịa kọwaa ma m na-akọwa na asụsụ ọbụla zuru ezu asụsụ ọbụla ma asụsụ bekee anyị na-asụ ndị ọcha gbara mbọ na-eme ka asụsụ ha na-aga n'ihu ha biri ma nke anyị makwana ha bikwere ma nke anyị ndị ọcha bịara ebe a were hụ ọkwụrụ ha enweghị ihe na be ha
ha wee kpọọ ya okro wee debie na dialexicography na ọkọwa okwu ha ọ banye ebe ahụ ọ bụghị naanị ebe ọbụla ha gara ha weta ha ndị ọcha nwere ha na-akpọ language laboratory nya ụlọ ebe a na-enyocha na-ewepụta asụsụ ihe ọbụla wepụta ndị ọcha gụọ onye aha mana gịnị na-eme anyị n'ala Igbo ejuneke dị na gị kakpụrụrụ m anyị wee nọdụ ebe a wee jide onwe anyị wee na-egbu onye mesi onwe ihe na-eme ha bụ ọ bụrụ na iji ihe bekee kọwaa Igbo ọ naghị ekwu asị gị na ọ dịghị na bekee ịsụọrụ ha Igbo asị gị ka ihe nkọwa ya pụtara na bekee na-asịsị bekee bụ nke ihe m na-asụ bụ Igbo ị ga-eje nju nwa bekee ihe a na-akpọ ihe a ịma na ihe na-eme ndị be anyị maka na asị mfa ga-anatawakwa oge ka bụkwa gboo maka na ebe anyị nọ ugbu a nsogbu dịkwa anyị ọ na ha abịa ebe ọ na-agba ọbịa ya ma abụ anụ na ya ma abụ anụ anyị na ịbịa ị na-anya esi na ị na-asụ bekee ị na-asụ asụsụ gị asụsụ ebitere ebite asụsụ aṅụtara aṅụta ka anyị na-asụ ihe mana anyị na-asụzi ya ka a ga-asịzi na anyị nwe mana ọ bụrụ anyị nwe ọ nke ndị ọzọ kedu ihe kpatara na ya ma eji mee nke anyị ka ọ manarị nke ndị anwa ndị anwa nọ n'ọrụ na-afụ na asụ ha na-aga n'ihu ọ bụkwa naanị ndị Igbo ndị French asụ French ha gbakwara mbọ mgbe ndị France fụ na ndị Britain maka Britain maara ihe na-aghọ aghụghọ nnukwu wee chọọ ka ha asụ ha ka ọ bụrụ ya ka a na-asụ na mba ụwa niile wee chọọ memi na asụsụ French maka niile anya asụsụ bekee jirigo Latin gbuo maka na Latin bụ asụ mgbe asụsụ ụwa na-asụ mana ugbu a asụsụ bekee kpokọrọ ihe niile dị na Latin kporo wunye na asụ bekee ị ga-anụ esetụra ọ bụrụ asụ bekee desrandum ka ọ gịnị ha ncha niile abụrụ asụ bekee mana ha kpọrọ ha niile kponye asụ bekee na-aga ndị be anyị na-amụ ya na-agụ ya na-egbu onwe ha kedu isi kpatara nụ na asụsụ Igbo o ji were na-anwụ ọzọ dịka ibia bụ na ije ugbu a mmadụ na-agụ asụsụ bekee a na-ahụ ya na ihe na onye awa nọ n'elu ị na-agụ asụsụ Igbo na-achị gị ọchị anyị wee na-ajụ si na ewu a na-ahụ n'ọkụ ọ na-ajịjapụ eze ọ bụ onye na-ahụ ya n'ọkụ ka ọ na-achị ọchị ka ọ bụ onwe ya ka ọ na-achị ọchị maka na atụrụ ọ na-aba atụrụ na-anyụ n'ọdụ ọ sị na ya na-anyụ n'obi ọgaranya anyị wee na-asị ndị be anyị ọ bụrụ na osita atadịwa ma ọ mabụkwala onwe ya ka anyị were na ọkpa chọba ife danyelụ na mmiri maka na nkịta makwa n'ife o ji eso onye afọ ukwu ndewo n'ihi na ife ọbụla nwoke ọbụla lelidikwana nwaanyị n'afọ ndewo ama m na onye na-ege ntị na-anụgo ya na nke taata ga-adị kpọkpọ ọ bụ Maazị Chinedu Ofomata ebe ka o dike na ogbu nka ka nna anụ tupu m aga n'ebe Amechi Ugwuelu nọ otu ihibere bụ otu n'afọ na asụsụ Igbo agaghị ahụ kedu ihe a na-eme n'otu a kedu mbọ ọnụ gbagoro kedu ka esi aba otu a ndewo mgbe m ji wee hibe otu a bụ mgbe m lere anya wee hụ na ya bụ mmiri agafego obe ọkpa wee hụ na asụsụ be anyị na-anwụzi were hụ otu ụdị akparamagwa ndị nwe ya bụ asụ na-akpaso asụ ha nwere were si n'ezie na okenye a na-anọ n'ụlọ ewu amụọ n'ọgbụrị maka na ndị Igbo na-atụ wee na-asị okenye ọ nọkwa n'ụlọ ma nwatakịrị na-agba ude na ka ọ gwa na ude na-abụrụ anụ olili maka na ọ bụrụ ude na ba anụ olili ndị mbụ karịa iricha gị n'ihi ya a wee sị mba na ọ gaghị adị etu a na ngị nwa na onwe gị hụrụ na ihe a na-emebi kedu ka isi wee dozie ọzọ dịkwa ka ibie bụ na mgbe anyị dị obere anyị nọ n'ụlọ akwụkwọ enwere otu o wepụtara mgbe ahụ nke anyị niile bụcha otu nọcha n'ime ya akpọrọ ya otu iwelite asụ na omenala Igbo akpọrọ ya SPELC Society for Promotion of Igbo Language and Culture Society for Promoting Igbo Language and Culture onye hibere otu a bụ Maazị FC Ogbalu n'afọ 1949 ka o hibere otu a ya na DC Erinne ka e hibere otu a otu a wee na-aga n'ihu ha gbara mbọ nnukwu onweghị etu esi wee gba mbọ otu a gbara mbọ wee hụ na ebido wee gụwa Igbo n'ụlọ akwụkwọ otu a gbara mbọ hụ na ebido olelewa Igbo na WASC otu a gbara mbọ hụ na Igbo banyere n'ebe ọ kwesịrị ịbanye otu a bụ otu bịara site n'otu a ka esi were nwee ife a na-akpọ Standardization Committee otu nhazi asụ Igbo ihe Standardization Committee a na-arụ bụ onwe mkpụrụ okwu ọbụla ewepụtara ewetie anọkọ na Nsụka were hazie nye were si n'ọha ka a ga na-akpọ ihe dị etu a maka na etu a ka ndị ọcha si eme nwe ihe ọhụrụ ha ewepụta aha ndị ha ba anya aha ndị be anyị a na-eme ya mgbe ahụ
mana ugbu a na-emesikwa ya maka ka na-aga n'ihu otu a na-aga n'ihu mgbe niile kwa afọ ọbụla a na-eje ihe ọmụmụ na Nsụka na-eje workshop ọgbalụ na ndị otu ya abịa a na-eme o ji egie nwa mmadụ ya ji egie o ihe niile abụ egie ka o ji emekwa ihe niile mgbe ahụ were na-emie melidie otutu ruo n'afọ 1990 mgbe o nwere ihe mberede okporo ụzọ wee nwụọ ka ọ nwụziri ewee na-asị gịnị ka a ga-eme ewee na-ajụ gịnị ka a ga-eme kedụzi ndị otu ya ndị ọgbụ anya na ya iwere na-etinye bụ mmọnwụ mmọnwụ ga na nakpuzi nakpu ọma pụtazi na-enezi anya wee fụkwanụ na enwerozi ihe nwere ike ime na otu asụkwuzi onye hiberie wee na-anwụ ndị mmadụ a na-akpọ m nna-asụ na-akpọ m na mụnwa ka aka m na-etokwa na-eto ha na-akpọ m na-akpọkwa ndị nke m chere na ha bụ nna m na ndị kụziere m onye dịka prọfesọ Nwadike ha si a na-ekwa kedu ihe a ga-eme na ndị mmadụ ma ndị na-akụzi Igbo na-asị na oke osisi adago ụmụ nnụnụ wee jụọ ọhịa na kedu ihe a ga-eme emechaa wee hibe otu a na-akpọ Igbo Studies Association otu amụmamụ asụsụ Igbo ebe a nọ mee nzukọ izugbo n'ụlọ ọrụ m na 84 Biagu Road ka a nọ wee mee nzukọ izu ebe ahụ prọfesọ Nwadike na ndị ọzọ a bịachara a wee malite wee buruzie gaa Nsụka wee nọrọ ebe a wee malite were mebie wee lee anya were hụ na nke a bụ naanị ihe ọ kacha ahụ ma bụ ileba anya n'ihe banyere amụmamụ asụsụ Igbo wee sị na ọ dị mma ka ehibe otu ga-ejikọ onye ọbụla ọnụ iji were hụ na otu a na-aga n'ihu m were hibe otu a na-akpọ Association for the Survival of Igbo Language and Culture otu ịhụ na asụsụ na omenala Igbo ga-adị a wee hibie kemgbe ehibekwara na ya enweghị ego a na-anụ onye ọbụla ịbata ya kemgbe ahụ anyị agbaala mbọ ọtụtụ iji were hụ na anyị tụtara ụtụ nke anyị iji were hụ na asụsụ na omenala Igbo na-aga n'ihu otu a edeela m sitere m n'otu a wee degara gọvanọ niile nọ na South East akwụkwọ wee sị ha gịnị na-eme kedu ka anyị ga-esi wee nọdụ mmadụ na-esi mmụọ anyị na-alarụ ụla ka onye anyị chọrọ ka onye bịa meela anyị ya ihe gbasara anyị nwa ka anyị nọ anyị na-eme ka anyị mara ife anyị na-eme mana anyị ma ife anyị na-eme na ife ọbụla eze kunye na chi efogo anyị wee ndenụ ha akwụkwọ si ha na unu niile gbaa mbọ tinye aka ịhụ na asụsụ na omenala Igbo na-aga n'ihu dịka etu anyị na ebe a Chizzy o nwere etu esi akwụ gị ụgwọ wee na-asị gị jisi ike o nwere gọọmenti nọkọta detere gị akwụkwọ sị gị na ihe anyị na-eme na ọ dị mma o nwere onye ọbụla bụgodu ndị asị na ha welitere isi si gị Chizzy ihe na-eme amaka asịbekwa ya weta ego nọọ ịgba gị ume sị gị jisi ike na ihe ị na-eme maka na ọ na-adị mma ọ na-asị na eto onye gburu ọkụkọ ofu ewu ogbuo na aja gị ike na nke ị na-eme iwe mewaga maka na onye ọbụla na-awụ aja igbuoro ya ọjọọ manye n'ụlọ ọ bụrụ ya iju ahụ ugbu a asị gị na ihe ha mere na ha ka ịfụ na asụsụ na omenala Igbo dị ya mere ha ji hibegasa ndị eze n'ime ime obodo mana oge ụfọdụ ndị eze anyị na-afụ ịkpọta ofu onye eze bidogoro n'afọ ya ga-aba afọ o ji akwado onye ọcha na-asụ ịjụọ ya ihe afọ ọ na-azapụtara onye eze ọdịnala asị ndekọta ọdịnala agaghị ama ya eweka ọnụ na otu gị na ndị eze ọdịnala ma ọ bụ ịkọwara ha na ọ bụchakwa na ndị eze ụfọdụ ehibesịrị ada emechakwa ihe ha si ha mee ha na-akwalitekwa omenala n'asụsụ Igbo eweka esi zigoro ozi ya ịmara ana m abịa otu a ejego gwa ndị eze niile nọ n'Enugu steeti okwu ka a na-akpịa Old General House of Assembly ebe a nọ ụlọ nzukọ ochie ebe a ka ha gbakọrọ mgbe onye isi ọ dịkwa m ka ebe ahụ agaala m mgbe ahụ kpọrọkwa ndị otu m si na achọrọ m ka m gwa ha niile okwu agara m gwa ha niile okwu gbasara asụsụ na omenala Igbo wee gwa ha si nekwanụ na o ruola mgbe anyị ga-eji were ọkpọchọba ihe danyere na mmiri o ruola mgbe anyị ga-eji gba na nke anyị bụ nke anyị nke ha bụrụ nke ha otu emegokwa kpọọ ndị niile bụ ndị isi ụlọ akwụkwọ sekọndịrị ebe m nọ were gwa ha okwu bụ na Presidential Hotel Enugu ka m nọ kpọkọ ha niile n'Enugu steeti a were na-agwa ha na ịlaruo prịnsịpal ịlaruo ọ bụrụ na ugboro na-atọ ka a na-akụzi Igbo n'ụlọ akwụkwọ gị n'izu ụka mezuo onye ugboro 5 ịgba mbọ hụ na ụmụ akwụkwọ gị niile na ha na-akụziri ha Igbo otu a kpọkọkwala ndị niile nwere ụlọ akwụkwọ nwere onwe ha ndị a na-akpọ private schools akpọkọrọ m ha ebe m nọkwa wee gwa ha okwu bụ na City College nke dị n'ụzọ awara ebe esi aga Abakaliki onye bụ onye isi ha mgba bụ Odoziakụ mmadụ mkpọkọ ha niile ebe a ka a nọ wee gwa ha okwu
otu a edegarala ndị vice chancellor niile nwe na South East akwụkwọ wee sị ha na ọ bụrụ na enwere ngalaba ebe a na-akụzi Igbo hibeni ya, na o ruola mgbe anyị ga-ewere ihe nke anyị, na o ruola mgbe anyị ga-egosi n'ezie na anyị abatala. Mana ihe ga-ajụ m bụ ka m degara ha akwụkwọ, nwere onye sị m na ha natara akwụkwọ o nwere onye si daalụ ma ya fọdụzie isi m na ya natara akwụkwọ ka i wee na-ahụ, maka na ihe na-eme anyị si anyị n'aka, ihe na-esi nkapụ isi dị ya n'ọkpụkpụ, maka na ihe agụ ji eme ire dị ya na mba aka. O wee bụrụ ya na otu agbaala mgbe etu ọbụla o si wee nwee ike iji were hụ na ahụrụ na asụsụ na omenala Igbo anyị na-aga n'ihu. Ọ bụghị naanị ya, etu akwa ka anyị si aga n'ụlọ ọrụ mgbasa ozi dị iche iche, maka na ọrụ unu na-arụ ebe ebuka, n'ihi na ihe anyị na-ekwu ebe anyị ma na ọtụtụ ndị na-anụ ya steeti dị iche iche na-anụ ihe anyị na-ekwu, ihe anyị na-asụ ebe a, n'ihi anyị wee na-agbakwa mbọ wee na-asị na anyị ga-agbakọta were na-eme etu anyị nwere ike, nke bụ na inebekwa anya etu ndị be anyị si akpọso anyị agwa, ị mara na a sị na ọ bụ na enewe ihe nkịta na-eri ama eli afọ eli, inebe etu ndị be anyị si akpaso ya bụ asụsụ Igbo na ndị na-eme agwa. Ọ bụghị naanị itibọrịba, a na-ahụta gị ka na a na-afụta ka iyi azụ akwa dịka ha si ekwu ị na-agụ ya agụ n'ụlọ akwụkwọ, a na-ahụta ya na ịmaghị akwụkwọ. Mana ekwuola m ya wee sị na onwe ha ka ha na-eme, ha amaghị ihe ha na-eme. Ọkwa kedụzi ọkwa nna anyị ji eso ọkwa ya sị na agbaghara na ha amaghị ihe ha na-eme, anyị na-agbaghara maka ha na ha amaghị ihe ha na-eme. Anyị wee na-ajụ kemgbe anwa ọ gbara ụnwụ enwelu ụzọ ọwarị ọbụla, steeti ọbụla eji aha ọgbalụ wee mee dịka onye kwadola asụsụ na omenala Igbo. Tonu Besie dere akwụkwọ Igbo, ha niile bụcha gọvanọ ma ha niile bụcha sinetọs gụchara, enwere onye n'ime ha na-echeta Tonu Besie? Ndị a niile gbara mbọ n'asụsụ na omenala Igbo, o nwere ya na-echeta? Enwere onye etulu afa si ya na ị na-agbani? Bugodulu ndị nke ka ekwuo Ọsadebe ha ji asụ Igbo na-ebunye na-agụ egwu, Oliver de Coque ha nekwe Michael Ejeagha ụbịam na-egbu ha. Enwelu nke a na-ajụ ese, mana anyị ga-eje enwere ụbọchị ụfọdụ n'ime ha chọọ ime ihe ndọrọ ndọrọ, ha eje kpọta ndị nke bekee. Kedụzi ebe ndị nke Igbo anyị nọ? Kedụzi onwe ihe ọbụla a na-eme? Kedụ ihe unu na-eme iji were hụ na ihe a na-eme na ọ na-aga n'ihu? Otu ahụ bịara ọkwa ego m ka m ji eme ihe niile na-eme, ọkwa ego m nwa obere na-enweta. Onwenugo ka gọọmenti si wee sị jisi ike. A wee na-asị na ndị be anyị ka anyị ghọta n'ezie na ihe ọbụla anyị na-eme, ihe ọbụla mmadụ na-eme, ihe na-ada n'otu Ọnịcha bụ nke m. Ihe ọbụla ị na-eme bụ ka ị mee ya ka ị were gaa n'ihu, ka ị wee mee ya ka ihe ọbụla okirikiri gị wee gaa n'ihu, ka ị wee mee ka obodo gị wee gaa n'ihu. Ọba ka anyị ga-eji were ruo amechikezi obodo gị ọba ka anyị eji were ruo ohodo, ọba ka nama ga-eji ruo ohodo. Ọ bụ Maazị Chinedum Ofomata, nwafọ Igbo na-akwalite asụsụ Igbo n'ụzọ pụrụ iche, onye isi na onye hibere otu na-afụ na asụsụ Igbo na omenala Igbo ga-adịrịrị, nke a kpọrọ Association for Survival of Igbo Language and Culture. Onu ya ka ị nụsịrị ugbu a ka a ga-esi mee ya na ka a ga-esi kwado ya. Tata a ga-ekwu ya, ọ ga-ayọ ebe niile a na-eme nzukọ a, ndị Igbo nu ga-apụta wee tie ọnụ ya. Amechi tie ọnụ n'okwu tie ya site n'ọhụrụ. O nwere ihe na-abụ m chọrọ ikwu, obere akụkọ, mana m ga-anọ ụda aga m ana ikike m ga-anọ ụda ka mkpu ikike, ama m nọ ikike, mana anyị mana ka mkpu ihe ya na-akpọ balance na be anyị ohodo. O nwere ka anyị si asụ Igbo, o nwere etu ị ga-esi sụọ ya tinye oyibo ama na okwu esie ike. Onye ama ka m bịa o nwere nchọ ịkọwa. Ihe nchọ ịkọwa bụ na ịma na ndị mmadụ bịara na ọ na-adị ka ndị na-asụ oyibo bụ ndị kacha ma ihe, ma onye amara oyibo a na-ejisi ike ka ọma ma ọ ga-etinye oyibo, mana ọchị itinye otinye ebe ọ na-enye nsogbu, ịghọtago. Mana ihe na-achọ ikwu bụ ka m bịa n'ebe anyị. O nwere na-echeta ụbọchị nanụ mụ na nwanne m nwoke anyị si n'ebe anyị mgbe anyị bụ n'ụwa anyị si ga anyị jee hụ mmadụ bụ na GRA. Ịmagoro anyị na-eje na GRA bụ ebe ndị a na-asị na ndị oyibo bụ ndị nwere ego, ndị ọ bụ ndị rugo mere ebe a na-eru. So mụ na nwanne m nwoke hụ oyi, anyị kwụsị na moto na New Market, anyị sị ga anyị were ọkpa
na just ka anyị si were ọkpa rute mgbe anyị na-eje ga anyị na-azọ nga na-asụ be anyị ọsị m dị anyị na-esụchara be anyị n'ụlọ mbịakwama n'onwe ha ọ dịghị na ahụ anyị ga na-asụkwa be anyị nsa ndị onye m na na-ekwu o nwere onye ọzọ nọnyere anyị hịa ya ebe a ga-emeje egwu anyị ahụ nsa o nwere onye mụ na gị na anya nọ n'onwe ọsị m ụwa nsa anyị ga na-asịrị m sogidere oyibo gị ọsị m nọ maka mgbe anyị nọ nsa n'onwe ha anyị nọ ọ bụ London ọsị m ụwa nsa ọkwa Enugu ọsị m nsa ahụ na-ama asụ be anyị nsụdebe anyị ọ gahere na ekeke mere ọdụ asị m na m na-asụ ihe ha ma asụkwa je eso ọ gahere na-eso dema ọ gahere na ọfụa na-ejekwuru m ndị sụdị ihe hụ ihe mgbe anyị na-ekwu anyị ga-achọ inwe nghọtafe ị ma na anyị eruo mgbe anyị na-eje onye anyị na-eje n'ebe anyị bụ a justice ga-esiwe onye ọkaikpe ukwu anyị eruo onye ọkaiwu a na nwunye ya bụ ọkara mmụta onye ọka mmụta wegotere isi anyị eruo na be ha kenecha ndị a mọgwụ na ndị anyị jiri be ha eweru asụsụ be ha wee kelee ndị anyị na ọ bụghị oyibo jụgide anyị unu eme aga ndị maka ndị ụlọ jụgide anyị nga niile ha yara nsị enugo onye ndị ha na-asụ ọsị na ya anụgo ya bụ mbọ nke ọzọ bụ n'oge anyị bidoro atinye ọrụ n'okwu n'ebe a na-abịa anyị a na-asụ oyibo ọfụma o ruo otu ụbọchị nsị Chizzy n'oge ọbụla ịbịakwa na-asụ Igbo a na-ege gị na-atọ m ụtọ ịmakwana m amasị nwe ha asị m tapịa ya n'Igbo ya niile na-ekwu asị ntapịa ya n'Igbo na m ekwu nkwo nsị Chizzy na onyonyekwa m nsogbu nsị na ihere na-eme m mgbe asị m fụta kịta kwuo ihe a m kwuru n'oyibo kwuo ya n'Igbo ya niile na-asụ n'oyibo m kwuo ya n'Igbo na m agaghị ekwu nsị Chizzy mba biko na ọ dị nka m ga-eso gị ka mụ na gị na-ekwu ihe a ka m marụgodo oge na-ebido oge na-ebido Chizzy asị na itinyekwa Igbo ya pịa gị tarị ezi ya Chizzy na ị ga-ejekwa ị ga-apịa mkpọ maka ọ bụrụ ihe mee bụ na ị ga-enye m ohere ka m mara ma ga-amụta anyị ewere nwayọọ ihe nji wee na-ekwu ya bụ onye ọbụla mata ngwa ụmụaka m sị ha unu ga-enwe ntị ka unu fụ etu m ga-esi wee na-amụ Igbo a maka ebe m nọrọ wee jee akwụkwọ ọ bụrụ na ala Igbo agụrụ m akwụkwọ gị mgbe anyị gụchara chọọ ịbanye mahadum anyị chasị ka anyị pụba mpụ hapụ nọrọ ebe a gụchaa nọrọ ebe anwa mbiri rụwa ọrụ ebe anwa nụta nwaanyị mụọ ụmụaka ebe a ka m bi nnata otebe aka nnata nsị na-amasụ Igbo na nsụcha Igbo ndeede ngwa Chizzy a biko ka inyere m aka ka nsụba ihe a na ịkwụcha n'oyibo na ọ ga-amasị m ka anyị bịa kwuo n'Igbo anyị ebido ọ na-afịa m arụ anyị wee nwayọọ na-eme m wee bido wee na-amụta mkpụrụ okwu ma mabụrụ wee na-amụta ilu ma mabụrụ wee na-amụta aha ihe ma mabụrụ na-amụta olu okwu ma mabụrụ ọ na-ata ya bụ nne ewu na-ata agbara na-enye anya n'ọnụ wee nwayọọ na-amụta ọnụ wee kaa m o nwere ebe m jere ha sị m bịa kwuoru ha okwu wee nechaa anya sị ha na m ga-ekwuru n'okwu a n'Igbo ka ọ na-adị gị ka ọbịa na-adị ka onye na-ekwu Igbo ama ekwu okwu ọfụma nnọọ naanị na-asụ oyibo esute ọfụma mana anyị wee nwayọọ kịta ọnụ m ka na-ama ririri mana onye ka m were kwụsị nna m ukwu ọrụ unu ihe unu na-eme ihe gbariri m obi ma kpata oyi mgbe ị na-ekwu okwu bụ onye dịka Maazị Tony Ubesie agụrụ m akwụkwọ ya nwunye m too n'ugwu Hausa amụrụ ha n'ugwu Hausa na Zaria ha na-asụ Hausa karịa Igbo nwunye m mgbe ọ na-abịa mụ na ya ka na-egwu ka anyị mara ma ya ga-anụ mgbe ọ na-abịa a sị m ihe anyị ji wee na-eme lọọ mgbe ihe anyị ji eme lọọ na-egosi ịfụnanya bụ ọbịa egotere m akwụkwọ ụkwara oge gote jụọ Obinna ọbịa nsị a ka m na-agụrị anya anyị richa nri abalị nọrụ tupu anyị ararụ
na-agụrị anya Igbo ama m agụ Igbo na-agụrị anya ọ na-atụ ya o bido ihe a ka ejere ata osi na ọ na-anụ akụkọ ata na-atụ osi na ọ na-anụ bido ọmụmụ na-agụ kịta ugbu a nwunye m na-ekuzi nkụzi mgbe o bidoro ọ na-ekuzi Igbo ọfụma mana kịta ọ na-ekuzi o so na ndị kacha ekuzi Igbo n'ụlọ akwụkwọ ahụ Chukwu dala igiwa sokwu wee gwa ya bụ ọrụ ndewo ịgbalịrị nke ukwuu ọ dị mma ụmụ Igbo tata ọ bụ na Maazị Chinedu Ofomata ị na-anụ Ofomata ebe niile taa ọ nọ ebe a ụfọdụ n'ime unu ka o sigoro na echiche ya na akara aka ya na mmasị ya na otu Chineke si kee ya n'ala Igbo wee yego aka ugbu a ụfọdụ n'ime unu gụọ akwụkwọ ya na ihe ndị ọzọ na-emegasị ọ bụrụ na isobeghị n'otu a ịfụ na asụsụ Igbo gara siriri welere na ọ gaghị ya bụ asụsụ na omenala Igbo nke ọ nọ n'isi ya Association for Survival of Igbo Language and Culture maazị mana emechaa a ga na-ede nkọwa n'okpuru ndị bekee nkọwa asụsụ na omenala Igbo ga-adị asụsụ na omenala Igbo ga-adị ana m ya na-ede ya n'okpuru ya emesịa ihe a ndị niile chọrọ na-asị kedu ebe a ga-anọ kwalitebe ma ọ bụ gosibe mmasị gbasara Igbo tata a ga-akọwa ya ọ na ebe a taa maazị ọ ga-adịrị gị na mma anyị burere ọnọdụ ugbu a anyị batazie gbapụ ekwentị oge ọ ga-eru ị ga-agwa anyị ka ndị nwere mmasị ịfụ na asụsụ Igbo na-adị na ihe a ga-agwa anyị mana ana m ekwusi ike ebe emechara ihe niile asị na-ewegasị eze na ọrụ ha bụ ọrụ omenala ọ bụ na anyị ga-etinye obere ọnụ ka anyị maka na ihe a na-ewute okwucha o nwere obere o nwere ihe ọzọ nsị ka m mmetatụ ka ọ mara na ọ na-ekwu ka okwu ha ncha niile ana m afụ naanị ndị Igbo bụ ndị ọ na-abụ ha bịa izu ụmụnna onye ọbụla asụwa Igbo na be anyị a na-eme ya ma ebe ọzọ ịmakwa na ndị ọha na eze chọọ ịgbakọ ha nọ mgbakọ ma ọ bụ ndị ichie na-abụ nọrọ mgbakọ ma ọ bụ na ndị Igbo hibere nzukọ ka ha gbuo izu abịa etinye ya n'onyonyo a na-ekwu ha ma asụ Igbo ha na-asụ Igbo kedu ihe kpatara ihe a kedu ihe unu na-eme ka ndị be anyị wee mara na onwe ka ọ dị maka na ka m gwago ihe niile na-asụ oyibo mgbe m pere mpe ka ọ na-adị m ka ọ bụ ihe mana njụ onwe m sị m kedu ihe m na-eme eme kedu iberibe bụ ihe a na m ama asụ nwa Igbo etu m si asụ oyibo ebe a mụrụ m olu nne m olu nna m olu ụmụnne m olu ndị be anyị mba ọ ihe ihere nsị mba na kama ya ka m were ebe mejiri edinala wee dinala wee bido mụba mụta kụziere ụmụaka m onye ọbụla anyị na-ekwu Igbo na be anyị o nwere onye ọcha anyị na-anọ mana ụmụnna na-agba izu ha asụwa oyibo ọ gịnị ndewo n'ezie Chizzy nnekwu ọkụkọ si na ihe na-ewute ya bụrụkwa n'ọnụ ọkụ ọkpa na-atụ ya n'isi na ihere ọ na-eme n'ihu ọha mmadụ maka na ebe ọ bụla ọ fụrụ ya wapụ ya o wee bụrụ ya ọmkpume na-atụ ime ajịrịja n'ezie ihere na-eme m mana a sị na achọwa mma ekwu agba ama ihe eriri mana tupu m banye n'ihe a na achọ ihe ahụ kwuru ihe ahụ jụrụ m ugbu a o nwere ihe chọrọ ịrụtụ aka ile anya ịhụ na tata ewepụtara mba ụwa wepụtara maka asụsụ ndị na ndị be anyị ndị Naijiria n'afọ 1977 nke ewepụtara ihe a na-akpọ National Policy on Education usoro etu esi wee na-akụzi nkụzi na ka esi na-agụ akwụkwọ emeri ebe a ndị onye bụ onye isi mgba Prọfesọ Babs Fafunwa nwoke a maara ama n'ihe gbasara nkụzi ihe o kwuru mgbe a bụ na ewepụtara ya na ọ ga-abụrịrị iwu na asụsụ a ga-eji were na-akụzi nwatakịrị ihe malite n'ọta akara wee ruo na nke abụọ nya nke praịmarị ga-abụrịrị asụsụ amụrụ ya na ya kedu ihe kpatara maka na a sị na ya bụ ọ ga-eme ka nwatakịrị mara ihe ọ ga-eme ka nwatakịrị mara anya arụrụ arụ na anya elere ele ọ ga-eme ka nwatakịrị ghọta ihe a na-eme ọ ga-eme ka nwatakịrị wee too nke ọma ọ ga-eme ka nwatakịrị mụtakwu asụ ndị ọzọ ọ ga-eme ka nwatakịrị ghọta omenala ya na ihe dịgasị n'ime ya mana onwe eju ya afọ o wee kwuzu akwụzu na mmadụ mana ugbu a
ekpuola ihe niile n'ala kpudo ihu n'ala ịbata n'ụlọ akwụkwọ niile ihe ejizi ama ụlọ akwụkwọ kacha ibie mma bụ nke a na-ebido na ya na-akpọ ya krich ka ọ gị ka ha na-akpịa ebido mgbe asụra nwatakịrị bekee machie Igbo chara ma agwa ka ihe ọghọm dị na ya ma na-egekwanụ ntị maka ndị ma na-anụ onu m ka ha ahụ ihe anyị na-eme onwe anyị kemgbe e bidoro wee were bekee na-akụziri ụmụaka ihe wee jide ihe niile anyị ji were bụrụ mmadụ ihe omenala anyị niile mebie ọnya kpatara ile anya ugbu a n'ala Igbo omenala anyị niile dị n'asụsụ anyị emebiela ya ile anya ndị be anyị lesbianism nwaanyị dị na nwaanyị ọ dị ebe a mana n'Igbo ọ bụ arụ tabu ihe niile bụ nsọ ọ dị vices ihe ọjọọ niile maka na anyị anaghịzi asụ asụsụ anyị na-akụziri ụmụaka asụsụ anyị ebe omenala na usoro ndụ anyị dị homosexuality nwoke dị na nwoke ibe ọ dị ebe a incest ibene ịgba ọtọ agagharị ịmakwu n'ala Igbo na mgbe enu bụ anọ ọsa n'ala Igbo ihe eji ama nwaanyị bụ nwaanyị ike ekike ka nwaanyị nwoke eke ekike ka nwoke na-akpọpụ ntị ọ bụkwa nsọ anyị n'ala Igbo n'ihe a na-agụdo onere nwoke a na-eke isi nwaanyị a na-eyi ka nwoke ejiri ihe niile mebisie onwe ma isi nri dịkwu n'asụsụ enwezi nke ama eme wee batazie na nke ejoro m maka ndị eze bụ chi na-eme eze mana ugbu a ọ na-awa ụfọdụ ndị na-ejizi n'aka ike eje anata eze nke izizi nke abụọ bụ na enwere nke na-agba m anya mmiri ugbu a mmadụ chi eze ọ na-aza pastọ si na ya bụ pastọ Igwe Chineke onye chiri eze onye chiri Igwe onye chiri Igwe na-aza evangelist Igwe ị marọ nke nwa n'onwe ọ bụrụ naanị na ọ bụgo na ọ na-aza ha bekee na ọbịa si na ya na-aza bụ pastọ Igwe mana ị marọzi na onye bụ ezigbo eze karịrị pastọ ga-akọwa ya taa enwere mgbe ha kpọrọ m na ụlọ akwụkwọ Peaceland College of Education ka nye ihe nkụzi lecture ihe isiokwu ihe nkụzi a bụ for you to be a good Christian must be a good traditionalist. Tupu ị bụrụ ezigbo onye ụka ị ga-abụrụ ezigbo onye omenala onye ọbụla bụ ezigbo onye omenala na-aga n'igwe maka mba nọ na tata ka anyị ga-ekpupụ isi mmọnwụ abịago m n'ọgbọ ka m kọwara ha maka na ị na-anya ịkpata mpụ na ahụ ji wee na-arị enu ya bụ na ha niile gbabachara n'ụlọ ụka wee na-eme ihe ọjọọ na omenala Igbo adasị asị onye sịla asị na omenala Igbo a na-achụbụ ya omenala Igbo ime anọkata na omenala Igbo ịnọkata ije na mmadụ nwunye ya ịmakwa na omenala Igbo nwatakịrị nwa agbọghọbịa ịma nwoke maọbụ nwa okorobịa anụbe nwaanyị ịma nwaanyị bụ nsọ ala n'ala Igbo n'omenala Igbo ihe niile adị n'akwụkwọ nsọ dịgbado n'omenala Igbo n'omenala Igbo enwere akwụkwọ ndere wee na-asị na Chineke nyere anyị iwu 10 nyere ndị Israel iwu 10 mana nke enyere ndị Igbo dị 15 edere m ede anọ m n'ọgbọ edere m ede wee na-denye ọbụla akwụkwọ aga m enye unu ya ihe nyocha m mere onye ọbụla ndị gboo na-akwanyere ihe niile a ugwu onye kpata mgbe gboo onye ọbụla bụ okenye na gboo bụ ogo nọ na-ere ozugbo maka na ọ na-asọpụrụ ihe ndị a ị ga-ahụ onye na-adịkwa ndụ dị ogologo ndụ nọ ihe ruru 100 na ụma ọ na-asọpụrụ anyị ọ naghị ekwu onye bụ ezigbo onye omenala anọrọ ọcha achasị gbute ọchara achasị gbute onye bụ ezigbo onye omenala na-asị kama ọ ga-aracha wee hakọba eze ka ọ rapịa ka ọ nọ n'ọkụ jụọ oyi onye bụ ezigbo onye omenala na-asị ịba aka gị ọtọ emegidekwana mmadụ ibe gị ezigbo onye omenala na-asị gị ọkwa ịza kọ ikpo na-asọpụrụ ihe niile a na-agbalụ ha niile ọsọ mana kịta gịnị na-eme ị ga-ahụ mmadụ ọ nọdụ n'ụlọ ụka ọ ga-anọkwa n'ime ụlọ ụka ọ sị ka anatawere ụka ya na-eje ya anata gịnị abata gịnị emejo ihe maka ịrapụgodi ya ifu gị o webuli ya na onye ọbụla bụ eze n'obodo kwesịrị nke izizi ị ga-ama omenala obodo gị nke ọzọ nchọkwara ịkọwa ebe a bụ na ihe ọjọọ abụrụkwa na omenala na-abịa n'asụsụ Igbo enwere ihe ọjọọ enwere nsọ anị nwee arụ ihe niile a ka ọ na-aba bịa ndị ụka ekpokọ ha dị n'osi na omenala Igbo ndị Igbo nwekwara ebe ha dewere ihe ndị a n'ihi onye ọbụla bụ eze ma ọ bụ igwe bụ onye ga na-asọpụrụ omenala ya ọ ga-abụkwa onye ga na-ekwu eziokwu ọ ga-abụkwa onye ga-abụ ọhụ ihe ọjọọ okwuo na ihe ọjọọ bụ ihe ọma okwuo na ihe ọma ọ ga-abụkwa onye ga-agba mbọ hụ na ka anyị si ebi ndụ na-aga n'ihu ọ ga-abụkwa onye ga-agba mbọ hụ na udo na-adị
onye bụ ezigbo onye eze ma ọ bụ onye igwe ga na-achịkọta ga na-ekpokọta fụdife niile na-aga nke ọma. Onye ọ na-ịmakwara mgbe ụfọdụ na ụfọdụ ndị igwe anya makwụrụzi awa ọjị mirikiti n'ime ha amakwụzi awa ọjị. Ụfọdụ n'ime ha maadị obodo ole dị n'ebe ọ na-achị. Ifukie kedu ụfọdụ n'ime ha maadị afọ obodo afọ ụmụnna nọ n'obodo. Mana ịbụ na mana isi na ịbụ igwe ịbịa ịwa ọjị a na-awa ọjị bụ ekpere. Ma gị marakwa na onye ọbụla ji ọjị wee na-ekpe ekpere malụkwa na aka ya dị ọcha. Ọ bụrụ onye ọbụla ya kpatara mfụzi ka esi echi echiche a na-echi kịta ike agwụ m anakwazi eze azọ. Onye olu bụ eze Chukwu sị na ọ ga-abụ eze. Onye akpatara ịbịa ndị gboo na-abụ abịa ka nwatakịrị na-eme na-enye ya anya bido na nwata were hụ na Chineke obodo ọbụla Chineke nyere onye ya achị ha. Chineke na-enyekwa ndị ha amamihe ha ji achịkwa. Ọ ga-enye gị amamihe ị ga-eji were na-achị. Unu nwa bụ ndị a na-achị na-eneta eze anya. Eze abụrụ onye nwere ego. Mba. Mana kịta a na-ajụ o nwere onye na-asị na onye ya na-echi eze nwekwa na ego. Anaghị echi eze na o nwere ego. Ihe a na-echiri eze bụ onye nwere amamihe ga-achịkwata obodo. Ọ bụ na ọ ga-agba ọfala o nwere ego ọfala ndị obodo agbalị ọfala. Maazị Chinedu Ofomata Ebekwodike Ogbunka igetere ugbo ọ bụ isi otu ndị na-afụ maka asụsụ Igbo na asụsụ Igbo ga-adịrị asụsụ na omenala Igbo ga-adịrị nwafọ Igbo ọ na-anụ ọkụ n'ogwe si na asụsụ Igbo na omenala Igbo agaghị anwụ ọnọgoro ebe a o tenaro na-eme ya akwụkwọ odere karịrị akali nke kachasị nke bụ na ọ bụzikwa ọka mmụta na asụsụ Igbo ya bụ ewere onye ji ọfọ asụsụ Igbo n'ọyawa ndị be anyị olugo oge anyị ga na-akwanyere ụmụ anyị ugwu Maazị Chinedu Ofomata Ebekwodike Ogbunka so na ndị ekwesịrị na-akwanyere ugwu n'ala Igbo ndị o jigoro amamihe ya zụọ n'akụkọ site na ka esi akwalite asụsụ na anụmanụ n'Igbo karịrị akarị. Ugbu anyị were ohere ịjụ ajụjụ one na ole ewere ka o si gbagwoju oge anya na ihe chọrọ ịmata gbasara asụsụ Igbo. Tata bụ ụbọchị asụsụ ndị ịkpọ na nkịtị ya bụ nkịtị iteghete nkịtị abụọ atọ otu efu na itoolu maka na Igbo na-asụ n'ọnụnụ mana akwa ọkwara ọbụla ofu iwekwara ike ịkpọ na efu iteghete efu itoolu asaa otu efu na itoolu ka anyị gbapụ ọsọ ozugbo. Onye na-akpọ Odogwu Kelechukwu ume ndị ka ị mere nwanne gị nwoke na Ogbunka ngwa tinye ọnụ okwu. Ana m ekele o. Daalụ. Onye nke ọzọ n'ebe a workshop. Ana m ekele. Nna m ukwu daalụ ekele m. Daalụ nwanne m nwoke. Ana m ekele unu na omenala Igbo na asụsụ Igbo ama nla. Ise. Mana ọdụ ndị ọdụ ha ka ha na. Maka o nwere ụfọdụ ndị amaghị na a na-asụ asụsụ Igbo. Nna-asị pa mami dabi. Ọ maghị aha nne ya onye ewu okwukwe. Dabi mami ọmaji na mma ya ngweke mgbe ọ dadị mami ọ bụrụ ọrụ isi etu ahụ ga okwukwe maka onye ọla ụmụọmị onye ọla dadị. Daalụ. Biko na ana m asị ndị ohi a ha jisi ike kụziere ụmụ ha asụsụ Igbo ka ha mara na asụsụ Igbo dị mkpa dị mma anya jere ha asụsụ Igbo bịara abịa ọma nwere nke anyị ebe ka odike ama ekele ndị ewu. Daalụ nwanne m nwoke o daalụ. Ọ dị mma onye na-akpọ gwa ya afa gị na-ebe isi akpọ gwa ya afa gị na-ebe isi akpọ onye dị epi. Ọ dị mma ọ dị ka nke a ka ọ dị ka anyị were onye ọzọ onye na-akpọ ọ ga-adịrị gị ma biko gwa ya afa gị na-ebe isi akpọ. Odogwu Chizzy ee ọ dị nwata na nne ya brr anyị na-ebe ka odike na ebe a ndewo ana m eweli mkpara aka elu eziokwu onye ọbụla ama asụsụ nne na nna ya mụrụ ya onye efukwara efu. Kedu ka ihe ama asụsụ ndị ọzọ mgbe ma asụsụ nne na nna mụrụ ya ọkwa ji ka ọ bụ ọkwa ịma mgbakọ na mwepụ asụ ọ mara ahụ ọ bụ ọ na-esiri asụsụ mmadụ mara dịka asụsụ ejiri mgbe mmadụ kụziwa mgbakọ na mwepụ ọ marakwa ahụ ka o chara ndị ụfọdụ arụ
n'olu mmadụ ama ka eji akụzi eme ihe dịka ụfọdụ ndị na-asị nọ n'ara kebe eziokwu ana m ewelu na kelo daalụ nwa na onwe m ana m agba mbọ ị na-agbashi mbọ ike je ndị obodo Ebonyi o nwere na ụlọ mgbasa ozi nke Ebonyi ụbọchị Satọde ka atụkọ na bekee m na-agbakwa ya ọgwa a na-emeso Igbo eziokwu ije jee onye bụ onye eze Igbo nwe okike a na-asị na m agbaka mbọ n'ebe ahụ ị na-agba mbọ ị na-agbashi mbọ ike ebe eziokwu ndị Igbo ndị Ebonyi niile wele maka elu eji esi Igbo wee mara ma na akụkọ Ebonyi niile tata ekele m ka daalụ ihe taa bụ ụbọchị asụsụ olu ndị ka anyị ji asụ ya anyị na maazị Chinedu Ofomata ebe ka dike nke ogbu nka nọ ebe a onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ ndị ka ị mere Olisa ndị ka ị mere kedu ihe ị ga-ajụ ebube ebe ka dike biko ana m ekele ehi nọ ọ na-agba mbọ o nwere ike ya ọ na-azụtakwa dike nke Chukwu ihe chọrọ onweghị ihe chọrọ je kama ihe na-ayọ onye ọbụla na-ege m ntakịta biko onye ọbụla nwa ya na-agụ akwụkwọ ọ bụrụ na nwa ya nata akwụkwọ tụbara Igbo asụsụ oyibo biko onye ọbụla na-ege m ntị ọ bụrụ na ha ruo ụlọ akwụkwọ ha tụbata sụfere ebe ahụ ana m ayọ onye ọbụla maka na ọ bụgodu na ịbata n'ime obodo ebe a na-eme nzukọ ụmụnna ihe na-ada ebe ahụ bụ oyibo ọ dịghọ mma ihe ọzọ m na-ekwukwa bụ na Susan ọ na-abụ ya oge ewepụta ndị mmadụ ga-eji esi ọnụ ọ dị ntakịrị oge mana ọ dị mma tata anyị ga-adọtịtụ ya maka na ebe kwa dike na ya anyị ga-adọtịtụ ya nwa mgbe nta daalụ ka ọ si ihe maka na ọ sụọ na bekee mana nsogbu adịghị onye na-akpọ nwanne nna ndị ka ị mere nwanne nna ọchụ ya ogbuzuru ị mere ka aja anyị gaa n'iru kene ebe ka dike daalụ ana m arịrịọ ka m chọrọ ịyọ gaa n'iru arịrịọ m chọrọ ịyọ ọbụla dịka o si agagharị akpọ ndị mmadụ okwu eji ebe dị iche iche akpọ okwu akọwa ihe gbasara asụsụ na omenala Igbo ndị mmadụ na-akpọkwa ya ka ọ bịa kọwa a na-awata ya ayọkwa ka ọ na-ejekwu ndị ụka maka ha si emejiri anyị omenala Igbo ahụ anọkọta n'ọnụ ụlọ ụka kọwara ihe na-ekwesịghị ịkọwara mmadụ ọ dịka ọnụ onye ahụ na-akọ arụsị ma ọ bụla ọ na-eme ya na ọ omenala ka ọ na-eme ihe ntị ka ihe ọrụ ọ dị mma ebe ka dike nụ ihe ọ na-ayọ gị anụrụ m ya emechaa ka etinye ọnụ ọ dị mma daalụ ọ dị mma ka anyị were onye nke na-akpọ onye na-akpọ ndị ka ị mere gwa ya afa gị na ebe isi akpọ ndewo nwanne ndị ebe isi akpọ ndewo gaa n'iru omenala Igbo ga-adị ndekwa ise agbanyeghị ihe ndị mmadụ na-eme ụka na ihe niile bugotere ebe a ọkwa ya mebiri omenala ihe ọzọkwa bụ ndị igwe ozugbo ihe ji ego kịta ka a na-eme igwe ọzọkwa onye ma ihe omenala kwụ maka ọdịtụ obodo ị ga-eje taa igwe ebe a ka na-eme omenala ahụ eji mara ndị na mgbe ochie ọ bụrụ na onye na-edu ndị obodo na-akwado omenala ebe ọ na ndị obodo ya pụta n'igwe wee sonye mana mgbe ị chọrọ igwe wee na ọdụ ụka bụrụ onye isi ndị nna bụrụ ojide ego ndị ụka ọgana na ije na ndị obodo ọ na-achị ga-eme ọ dị mma ịma na ihe a bụ ihe ọ na-ekwu anyị wa na onwe anyị na-atakwa ndị maka na ndị ụka a na-ekwu ewekwo ya akere amaghịrị ụdọ ọ ya ka ebekwo dike na onwe ya ji hibe otu ịchọọ ịkwado omenala na asụsụ Igbo ugbu a ka e nwere ike ịpụta kwado ihe maazị Chinedum na-eme ya bụ maazị Ofomata ihe ọ na-eme n'iji fụ na asụsụ Igbo na omenala Igbo agaghị anwụ ka ị ga-esi banye ya na ka ị ga-esi kwadobe ihe a maka na betanụ bụ na ahụ ọkwa anụ anyị nwa na-eme ya ọ bụrụ
si ịnụ ka o kwuchara ma ndị edejegasara akwụkwọ ma ndị ụlọ ụka ma ndị ọchịchị etiti ma ndị ọchịchị ala Igbo dị iche iche ihe a megasịrị na enweghị ndị megharịrị ahụ ọbụkwa ụdịrị ndị igwe sọsọ na ndị be anyị ndị aka ji akụbe anyị nọ na ndọrọ ndọrọ nwekwa onye ha uche ha dị n'ihe omenala ọkwa ha achọcha akwatu omenala be anyị ọ dị mma daalụ amaka ọdịna nwa na ụmụ ọ ga-amalite mebere na ya bụ otu wee kpọtakwa ndị mgbe ịkpọtanwu ka anyị nwere na-akwalite omenala Igbo ebe ka Odike ga-ekwu ka a ga-esi bata ya kwadobe ihe a maka na anyị niile ga-apụta n'igwe kwadobe ihe ọ bụrụ na anyị bụ ndị kwele na omenala abịa kwado kwụsie ike na otu a na-esi ewe nzukọ ka anyị webe na nzukọ kwee ụbọchị anyị na-ekpere chi nke anyị eche m na ọ ga-aka mma anyị ga-anọ n'otu a mee ya daalụ ọ bụrụ ịzọba nke ya okwu efu onye na-akpọ ị bịaghachite azụ ngwa kwuo Amechi nọ ebe a ọkwana ya Amechi ọ sị gị sụọ ohodo asụkwa m ama ohodo na-asịrị m gị na ọgọ bụ chi onye ma bụ eziokwu Amechi asụsụ anyị tekwara ọhụụ ịma ogbe na-asụ olu mana akwụkwọ ọbara ọ bụrụ ofu daalụ nwanne daalụ efu iteghete efu abụọ atọ otu efu na itoolu maọbụ nkịtị iteghete nkịtị itoolu asaa otu efu na iteghete ebe akara ekwentị nwere ike iji wee tinye ọnụ anyị na-ekwu maka asụsụ Igbo ka a ga-esi kwalite n'omenala Igbo maka na anyị were ebe ka Odike ogbu nke ebe a onye na-akpọ biko gwa ya afa gị ọ dị mma nke agaala ka anyị were onye ọzọ onye dị epi ndị ka ị mere nwanne m ebe ka ị si akpọ Ifeanyị gaa n'iru ebe ka Odike daalụ iweta na ihe asụsụ Igbo na-achọghị na ma Chineke ahịa ka ọma ise ele ma akwado n'ekpebere ọ makpa atụ adịghị nwa nwoke ka ọ gwa akwa ebe a ọ bụrụ ihe na-esoghị na a na-asụ Igbo na akwa wesi na ha gara mmiri ka ada amanya onye maghị ha gwa akwa n'ebe ha asụ Igbo daalụ mgbe anyị ka anyị na-ekele ndị na-akwalite asụ Igbo ọ na-atọ m ụtọ ị ga-abịakwa soro otu asụsụ Igbo na omenala Igbo ana m akwado ike n'ubi ebe ka Odike nọ n'isi ọ dị mma daalụ ọ dị mma Chineke kwụsịrị ike ọ bụrụ onye ọbụla nọrọ n'akụkụ agwa gị afọ one ebe ka Odike bidoro mebe ihe a na ihe megoro na-emegizi asị ka edebezie ebe ọbụla ị nọ na Naịjirịa maka na nke a bụ nashọnal ịchọ ka abịa hibe ya na obodo gị ama m na ebe ka Odike ga-abịakwa hibe otu a n'obodo gị asụsụ na omenala Igbo wee na-aga onye na-akpọ ndị ka ị mere Emeka Chukwuemeka ndị ka ị mere daalụ anyị na-ebe ka Odike ana m ekele Nnamdi dị Chinedum Ofomata anyị na-adị na-ekwu ọ dị mma ihe ọ na-eme tupu ya kwụghachi ụgwọ ise akwa nụrụ ihe ndị ọha na eze kwuru Emeka na-ekpukpe ya tipụ adịkwa ya dịko onye ọbụla biko anyị anọgo na-agbụta ụmụaka biko nwanne m nwoke nna anyị ukwu Chinedum Ofomata o nwere ihe na-agbagwoju m anya ọ dị m ka ga-asị na asụsụ Igbo a o nweghị onye sigoro n'ala Igbo a were ya bụrụ nnukwu mmadụ ile anya na ihe dịka asụsụ Bekee ahịa ndị mmadụ ji arịfere
onye eji obodo onye eji enwe ego onye eji were amụta ọtụtụ ihe were agafere na ndụ a mana ihe dịka asụsụ Igbo ọ dị m ka ọ n'ebe anya ka ọ na-ejedebe dịka asụsụ Igbo a onweghị ndị gaghị eji ya wee je mana asụsụ Igbo ọ dị m ka ga-asị na onweghị ebe eji ejekewe ọ dị ka ị na-ekwu okwu ikwuo maka French a na-eji French eje ebe dị iche iche ikwuo maka Arab a na-eji eje ebe dị iche iche mana asụsụ Igbo a ebe na ebe ka eji eje ịmago ọ dị m ka ga-asị na ọ n'ala Igbo a ka anyị na-asụ ya ọ bụ eziokwu na o nweghị onye ga-abịa hapụ ihe nna ya ndị na-akọwa ihe bụ ndị arụ n'ala Igbo a ihe ndị anyị na-akọwa bụ arụ ọ ihe ndị ahụ akwụkwọ nsọ kpọkwara asị na arụ ka ọ bụ hụrụ ya mana ile anya ịfụnasị na ọ dị ka a ga-asị na asụsụ Igbo anya achọ m ka ịkọwara anyị maka anyị na-eke ma enwere ebe ji asụsụ Igbo agadị na-abụghị naanị n'ala Igbo a achọrọ m ka ịkọwara anyị ana m anụ ọ ga-adịrị gị mma Emeka ihe gekwa ntị daalụ ị ga-ege ntị ọfụma na aga m akọwa ya ọ bụ na Chizzy si m malite ka anyị were okwu ndị nọrụkwa nso apụkwala ndị chọrọ itinye ọnụ n'okwu a karịrị akarị ka anyị mara na anyị ga-anabata ụfọdụ n'ime ha maka na oge na-asa anyị kwarapụkwara mana anyị ga-ewere ndị mmadụ ihe nneta onye na-akpọ ndị nke i mere adị m mma ahụ afa mbụ Ugochukwu ka na-ekwe Ugochukwu gaa n'iru ebe ka ị si akpọ ebe Independence Layout Enugu gaa n'iru biko na-ekene maazị Chinedum Ofomata maka ka o si wee na-akụzi ndị be anyị ihe gbasara asụsụ Igbo na omenala nne m ọnwụọla ugbu a ọ gụkwara na asụsụ Igbo na omenala ọ bụ na Nsụka ọ nwere doctorate degree na asụsụ Igbo na the Free State and ọ kụziri ya ihe ọ kụziri m ịsaka edu m ma ugbu a ọ nwere akwụkwọ dịgasịrị fọdụ ma akpọ dị isibere ya oge na-adịrị anya ga-akpọbi some of the books on there ise gbasara asụsụ Igbo ọ na-agwa ya maka ndị dịka esi ọgbalụ ha ma ndị dịka ndị dịkasị akwụkwọ Igbo na ma jụọ oji na biko ndị ekele Chinedum Ofomata mana ị ga-abịakwa ka o wee kwadosie ike ọkwa ma na-ewu otu o hibere ama m otu o hibere n'oge na-abịa anya m ga-achọkwa ka mụ na ya afụ ka amara ka a ga-esi wee meka asụ Igbo ya na-arụ ọfụma ọ dị mma daalụ ka anyị were ndị a emechaa ihe niile ọ ga-atịechi ya ọnụ tupu anyị na-apịachie taa onye na-akpọ ekele m gị mgbede ọma nọ ọ ga-adịrịrị gị mma gwa ya afa gị na ebe isi akpọ nwanne ma bịa ya nkenke ka ndị ọzọ weta ya maazị onye na uche gaa n'elu ndewo amechi daalụ mgbede ọma nọ daalụ nwanne m nwoke daalụ biko Chizzy ebubene m ma ọ bụ na nwetu si wee gaa n'elu nsogbu adị anyị na ọka mmụta na ọka mmụta ga-agwa gị okwu na emesịa ọkammụta nke izi bụ na Chukwu ga-abụnyere gị aja n'ukwu ise izi etu a ka ọ dịkwa gị nwa ma echi ise iwe mere ndị Igbo ọ bụrụ ọsọsọ asụsụ Igbo iwe mere Igbo ji wee nachi ya azụ bụ agha eso m na ndị izizi jelu obodo ndị obe mmanụ ka ọgwụbel ilusi ebe anwa isi asụsụ Igbo onwe otu esi eme anyị onwe ebe ị na-achọ ịma nweta ọ mgbe Rangers bido wee gbaba egwuregwu bọọlụ ka ọ na-agba aje ọ na-adị bede rịsọrantị ọbacha bọọlụ ma ndị mmadụ ije ka emelie azọrọ nzogbu wee luo Ikeja agbaba tontom ma gbaba tontom o mere ụfọdụ ndị Igbo bụ arapụsị obodo Naijiria jebe mba ofesi tuzizie mba ofesi lozozie ibe tụpụrụ na be nnaba ka ndị bụ n'ogologo okwu nwa so ya kwado omenala Igbo maka na osite atadịlị m ọka dịbara gboo daalụ ndị Baịbụl na onye na-amụrụ ebe mmiri ọmali ya dị ama ebe ọ dịwa onye aka arụ nwafọ Igbo ka bụ daalụ ebe ọ bụ na anyị anaghịchebe gị azụ wee jee akala
maka ọ bụrụ mmanya nwe ndị nọchi ebetela aka eji emere igwe eji ekwu okwu otu anyị na-ekwu n'igwe nwa mgbochi a na-ekwu ọbụla na-ekwu ọbụla Igbo ka eji ekwu ya iweta nọmba mụnwa ga-eji wee tụta ego enwere m ego rinne mana mma na-atụta oke m nwere wee na-akwachi ya daalụ isi na ike maazị Enuche gbaba m daalụ maazị Enuche daalụ ọ dị m ka anyị ga-abịa wee chịkọrọta ka m were ofu ya onye na-akpọ gbadata ya ndị nke i mere gwa ya afa gị be ya nkenke ọ ga-adịkwara gị na mma aha m bụ onye okenye Igwe ewepụrụ Austin taa maka na taa ị maghị ihe Austin pụta onye okenye Igwe na-ekwu okwu na ihe olulu da Igwe onye okenye Ichie Igwe na asụsụ Igbo amaka daalụ dịka etu anyị na-agapụ ntuli aka nwanne echi ọ bụ asụsụ Igbo ka ọ ga-abụ ihe dị omimi ndị Igbo chọrọ iji gwa onwe ha okwu anyị jee ya gwa onwe ha okwu dịka ụfọdụ na-atụ ụjọ na asị ese gba egbe anyị chọrọ ka anyị ji asụ Igbo gwa ha onwe onye a ga-agba egbe ga bụrụ ọba ji etinyere aka ya ejekwala ọ bụ asụsụ Igbo ji gwa ha ugbu a na ọ ga-adị mma ka onye ọbụla tinye aka owuwe echi anyị asị na o nwere onye nke abụọ na ndị si n'obodo gasị na onye nke anyị asụsụ Igbo ka anyị eji ekwu na ụdị a daalụ Ichie ịhala n'ụdị a ndị Igbo ejiga aka sị ihe kwesịrị ka anyị mee lee nke na-ekwesịghị ka anyị mee enwekwala ka eduhie anyị ihe ọbụla etukwala o nwere onye nyere ego ya tinye ya n'akpa jiri ihe jiri kwụ ụgwọ akwụkwọ ụmụaka ya anya ndị Igbo daalụ Ichie daalụ oge na-asa anyị kwarapụ daalụ daalụ ọ dị ma ọkammụta ebe ka ụdịke nchịkọta okwu nwanne anyị Emeka sị na onye ọbụla na-eme Igbo ihe Igbo na ọ dị ka ụbịam bụ ihe na-achụ na ya na ụmụ ihe ndị ọ na-achịkọta okwu maka oge na ka ndị mmadụ ga-esi otu a ụfọdụ na-achọgasị otu ebe a ga-anọ wee kwalitebe omenala Igbo ka a ga-esi mee ya na ebe a ga-esi megasị ya ndewo ajụjụ a nwanne anyị nwoke bụ Emeka nke si ekwuru ọba jụrụ ma ọ bụrụ onwe maka na ihe a bụ echiche ndị mmadụ na-abịa sị ga-eji gbaga ebe tata ka m ga-agbawa egbe ọdụ ka ha ghọta n'ezie na o nwere ebe eji gbaga ọ na-abụ onye kpọọ ọba ya mkpọkọrọ agbata obi were ikpe ahịhịa maka na ohe nwa dị kpọrọ nkịta bie ka ọ na-azị ya ị na-anya ịhụ na asụsụ bekee anwa ha ji aga ebe niile ọ mmadụ mere azụ ọgba nkụrụnkụ ọkwa gọọmenti ndị Britain mere asụsụ bekee ọ dị etu ahụ kedu ihe ndị Igbo gọọmenti ndị Igbo mere maka asụsụ Igbo kedu maka ndị be anyị bụ nya bụ ndị nwe Igbo anwa South East niile ma ndị South ebe kedu mbọ ha na-agba iji wee hụ na asụsụ Igbo ruru ebe ọ na-aga Chizzy mana ihere mebe anyị niile ihere mebe ị mana a na-akụzi Chinese language na be anyị ọ bụ arụ ma akụzie Igbo na China ọ bụ arụ ma anyị kụziwe Igbo na China a na-akụzi Igbo na America a na-akụzi na Britain anyị anọdụ kpụrụ nke anyị na-ekpofu ịmakwa na ị gaa Germany iru ebe ahụ ị ga-amụgoro asụ ndị German language asụ ha ọnwa 6 tupu iwe nwee ike gị na ndị ọzọ akpakọrịtaba ị gaa France ị ga-amụ French language a butere anyị ebe a na-akụzi kedu ndị bụ ihe a n'isi gọọmenti ha ndị obodo ha ndị gọọmenti were ego ha tinye Chinedum Ofomata ga-eje bụrụ asụsụ Igbo jee bugharịa gawa na obodo ndị ọzọ anyị nwa ndị nke na-agbakọ na mba asụsụ na omenala Igbo ebe a onwenugo etu gọọmenti ndị be anyị si were sị nna jisi ike etu a ngalaba asụsụ na omenala Igbo ndị Solid FM gọọmenti Enugu steeti o kwesịrị ibunye ụlọ ụgbọala tụnụ gawa n'ihu o kwesịrị esi ndị anọ na ngalaba ebe a na ego dị etu a na-aga na-enye unu ya emebi etu a ịhụ na ọtụtụ ihe niile na-ada asụ Igbo asụbụ Igbo ewebe ebe niile a na-asụ Igbo na mgbasa ozi ọnụ na ọlụ agabịa asị unu ede nye ngalaba Igbo Solid FM ịhụ ihe ga-eme kedu ihe a ga-eji nọrọ mmadụ na-esi mmụọ ọ dị m ka anyị ga-eme ihe a n'ụbọchị ọzọ ma ka a ga-esi bata n'otu a na nkenke ọ dị m ka anyị ga-ayọ gị ka ị bịa
kwa n'ụbọchị ọzọ maka na anyị bidoro ya ka anyị si ihe a okwu kalịrị ndị otu ka egbebili otu a ka ga-esi wee weta gị nọ ngalaba awara izikọta ozi a ga-esi wee weta gị na ka a ga-esi banye n'otu a kpọmkwem ndewo ụlọ ọrụ m dị na 84 Obiagu Road ebe ụlọ ọrụ m dị format publishers ebe anwakwa ka ụlọ ọrụ anyị si wee ngwụkwa ebe ahụ ka anyị nwekwara ọnọdụ ndị otu a onye ọbụla chọrọ ịbanye Chizzy isorola n'otu a ọ bụrụ na a sị na ọ bụrụ na eze anọghị ekene obi ịbịa na obi eze anọrọ ekene obi onye chọrọ iru anyị aka o ruo Chizzy orugo anyị aka gwa ya na ị nwere mmasị n'otu a Chizzy ga-emekwu ka m mara ọ bụ ị chọrọ m Chizzy aga m akpọpụta akara ekwentị m mkpọ ya Chizzy ka mkpọ ya na Igbo ọkwa isi na efu asatọ efu ọkwa ya ka nke m ka m na-akpọ nkịtị ka efu ka anyị na-ewere efu na nkịtị bụ ofu efu asatọ efu atọ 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 itoolu atọ abụọ itoolu na isii 080 333 33 93296 Chinedum Ofomata enweta anyị ịbịazie ịgwa anyị na ị nwere mmasị anyị niile maka na anyị jikọ aka ọnụ anyị emebie ka o yie ife ka anyị bunye asụ anya ka e were ya wee mebe ife wee jaba ndị na-eme ya mma wee fụ na ndị ji wee rugo ebe dị iche iche karịrị akarị anyị wee na-asịkwa ndị ọzọ ha gbagote Chizzy a na-amasị m ka tupu anyị emechi ihe onye ọbụla ga-asụ asụsụ be nne ya onye ọbụla nọ ebe a ga-asụ asụsụ ọ bụrụ na ịbụ onye n'ọfịja ya asụrụ asụ n'ọfịja ijere ya asụra eburu onye ohodo ị ga-asụ asụ ohodo Nkanu ọfịa kedụzi obodo ị na Nkanu ị ga-asụ Agban ndị be anyị ọ na-afọ ọnụ ka o si duo ọ bụ anyị na ọkammụta nọ n'ụwa wee na-atabu ya na-ataghị ya ka ọ ga-aja dụrụ anyị ma ọkwa ọka asụsụ bụ anyị ga-eji dụka ka anyị na-eme na ọdụka ọhụrụ ọ ga-adụrụ nwoke ma dụrụ nwaanyị mma nwanne m ama echi fude Kanu nke be ka anyị gbakọ unu bụ ndị niile gere anyị cheta anụ unu jisi ike n'ụbọchị ọzọ unu bịa nọ ekwemara anyị na anyị na-ekwu maka be anyị ka ọ dịra na anyị ayakwanụgwu nwaanyị ji ekiri ilu onye ọzọ nsogbu adụere na unu shi anyị sowe be anyị ọkọ mmere ndị be anyị unu anụgwo ka o shi wee onye isi ọkammụta bụ Chinedum Ofomata agwagwa anyị shisowa asụsụ Igbo shisowa keneri asụsụ Igbo ndị erewu na anyị ji anọ mmadụ na-eshi mmụọ shikasowa keneri asụsụ Igbo amara m Igbo aja adụkwarị chi anyị aja hafụ ihe kwere anyị na nkwa na Igbo ji anya hafụ ya ndụ mba anyị ele m ekele unu ashị m na ihe na anyị bịara Kanu nwata na ihe rụkwa ihe jabara anyị niile uru ibe na ibe n'ọla ọhụrụ si ma nje asụ nke a na-akpọ Igbo izugbe biko sụwanụ nke mbụ unu sụwa asụsụ mbụ unu sụchachie ya ike sụọ ọnya nke ọja ahụ amarachi amụrụ mụrụta ala ebe isi were fụta a wee laghachi biko ebe onye ọbụla anọle mgba mbọ sụwa asụsụ sụchie ya ike maka o ji enyere ha akala ndụ ekele m unu anwụla jenuklie na ihe niile na ebe anyị na-ezipụ ozi na ngalaba ezipụ ozi nke YouTube ị ga-afụ ihe niile je ebe a chọba Kpakpando onye Kpakpando ọ ga-adịrụ niile ma anyị ga-anọ ebe a wee m na maka ndị chọrọ iwe ọkammụta nkịtị asatọ efu nkịtị asatọ nkịtị abụọ atọ atọ nkịtị ofu itoolu asaa na isii abụ m Chizzy